Igbo bụ Igbo, onye nụla n'olu ya bụ Eastern Comedy nwanne nnu nwoke. Buko enwere vidio mfụrụ nchọrọ ka ngosi nnụ ya nwa vidio. Buko gee vidio ka ịnụgodi ihe vidio na-akọwa. Nwanne anyị nwoke a otu o si agba mbọ na-ere akwa ka o were akwalite ezinụlọ nne na nna. Buko gegodienu vidio nnu gechia vidio ihe ọma ihe emere m tukee vidio ka ọ gaa gburugburu. Igbo na-akwalite onwe a. Buko ka kiligodienu vidio anyị na-apụtakwa. Iwe lo bi nnukwu mmadụ important despota dem na adreesị ụmụ nwa. Afa m bụ Akachukwu Erichukwu. Abụ m onye Imo steeti. Obi dị m sọsọ aṅụrị ịfụ unu ụmụnne m unu bụ ndị Igbo. Igbo ka mma n'ọnụ anyị o, Igbo ka mma n'ọnụ anyị, Igbo ka mma n'ọnụ anyị. Pọọ anyị nọ n'ogbe jọsọ ka anyị tụọ obere apịa gbana otu apịa ịmaji stori. Ana m agba mbọ ihe m na-ele bụ akwa ọgazi. Ana m anọ na Obosi n'Ọnịcha ebe a ka m na-ata afụfụ na-agba mbọ. Mmiri na-ezo anọ m ebe a maka na nwere ebe a na-ezo mmiri ebe a. Ọnwa na-acha anọ m ebe a. Ọ na-abụ anyị gbasịa mbọ ịpụta echichi Chukwu ka afịa gaziere gị ọfụma. Ife kpatara mụnwa ji ele afịa mbugharị bụ mma m na-ele akwa n'Ọpiweka. Mụnwa na onwe m na-ele akwa nke m na Obosi na Idemmiri. Mpa m na-arụ ọrụ na Owerri Road fọkụnaiza ka ọ na-arụ. Mmasị m ele dị akwa bụ na ọ bụrụ na ọmụa bụ diọkpara apụta m fụ ụmụ ọgbọ m ebe a na-agba mbọ. Mgbe si na ọka mma na nsoro ha wee na-agba mbọ ka ụmụ na-eficha mma m anya mmiri maka ife ọbụla mere m nne gị ọnna gị n'ụwa ụmụ gị ka ga-emere gị ya. Ihe na-eme n'ụtụtụ ma mpụta ụra wee chọrọ ịga afịa. O nwere otu egwu na-alaike ịsọ m ụsọ na-alaike ego a na-agụ amarawo m na ọ ga-adị ka ọla ebube ịma na mgbasịa nịka uche Chukwu ga-eme onye ngosi anya mpụwa afịa wee ga gbawa mbọ ka chụba ego. Ana m agụkwa egwu, ana m akpakwa ihe amụ. Unu kwapụkwa ịkwata ekwesịrị m ịgbara unu egwu ndị Obosi taa. Ekwesịrị m ịgbara gị egwu ndị Obosi ọsọ, ekwesịrị m ịgbara gị egwu ndị Obosi onye ka mbụ, ekwesịrị m ịgbara gị egwu ndị Obosi taa, ekwesịrị m ịgbara gị egwu ndị Okpoko ọsọ taa. Jam Sọnde ọgba bọọlụ onye ego ndị Igbo chacha. Ana m ehelu ndị mmadụ maka na ejiro moto mara mma egwu. O nwere oge ga-abụ nnele afịa n'okporo ụzọ mfụ ihe dịka moto dị mma like shọ ka mụ na onye nọ na dị moto kwukarịa okwu gbakarịa obere nkata. Ihe ka m na-eme wee na-agara. Ọ na-abụ nlesikwa afịa m ndị be anyị na-ajụ m ka ka m si elesi afịa m n'oge. Ndị m ga-abụ resi afịa lere hepụ ụmụaka ibe m ndị na-ele afịa lere ya. Ndị mmadụ ma ama onye ọbụla pụta asị na a na-achọ ọcha na-ewere obi ka ọ bịa ka nwa na-akpa ihe amụ nwa na-eme ha ife ọchị. Challenges m na-enwe n'okporo ụzọ bụ anwụ na-acha ebe ahụ anyị nọ, mmiri na-ezo na-ama ayịwa bụ ndị anya mbugharị. O nwere mpụ ọ ga-anọ na-afụ many accident ọpụta accident ike dị ebube omedie. O nwere m onye ga-abụ ịpụta moto akpado onye ahụ merụọ dị ahụ mana sinsi mbido na-ele afịa m anụbe m na moto ọrịa emere n'ọkpa. O nwere onye ga-abụ esi ya broda goro gị akwa ọpụta ọbụọ ga-asụ. O nwere onye ga na-ehe ero ọpụta ọbụọ ga-asụ. Ndị Igbo ibe anyị mana chefuzie na anyị na-echa niile bụ ofu, mana chefuzie na ọ nụrụ ude nwanne agba n'ọsọ. Wee na-agapụta wee ka na-ele wee fụ ọmalịcha nwamma anọ bụ moto ọcha m fụrụ n'okporo ụzọ. Obi dị m sọsọ aṅụrị na afọ m dị manụ. Amara m ebe m ebido Chukwu wee mere m ebere o wee wine ya glass ka o kene polisi nọ na trafik maka polisi bụ ndị na-akọsụ hold up na okporo ụzọ ahụ. O wee wekarịta obi aṅụrị anyị na ya na-ewekarịta obi aṅụrị wee weta foonu ya ka o vidio m. Obi dị m sọsọ aṅụrị maka na o bụ onye vidio go m ebe m na-eme ụdịrị ya mbụ. Wee pụta afịa Tuesday ụbọchị Tuesday ha wee sị na a na-achọ m achọ na o nwere onye bịa na-achọ m n'okporo ụzọ na-asị ka eweta m before 24 hours. Wee na-check my life wee na-asị o nwere ihe ọjọọ m mere n'obodo nke a na-achọrọ m. Mmadụ ma bụ onye bụ ntọ taa nwoke kwụ n'ọkụ taa mpa ebe adị na saịtị uju mmakụrụ ugbo taa. Afa m bụ Chukwudebelu Elechukwu Samuel. Abụ m onye Anambra steeti. So ana m nọ last week so nwere nwanne m nwoke
nwanne anyị nwoke mfụ n'obosi ebe ọ na-ele akwa. So mgbe m kwụsịrị ka m golu ihe ọ gbara bịa na my glass bido kwuba okwu dị aṅa na-aṅụrị. He was so happy, all the very happy to see me. So for the joy in him, fụcha ka o si ekwu okwu, for the determination in him. So I was forced, I was touched. Bido record the bed with my phone. Mgbe m bata Lagos, m post the video and ndị mmadụ like ya, my fans like ya. So I bido chọwa the boy, nchọ ya chọta ya kpọgotazie Lagos. We decided to empower him with the little anyị nwere ike ime the big musical equipment because enyere m anya the boy ọ na-agụ egwu, ọ na-eme comedy, ọ bụ MC. Ekwurekwu ka the boy na-ekwu. Ogzi mepere m Instagram before under 3 days followers akarịa ma ahụ maka na ewere m obi jupụtara m sọsọ aṅụrị maka na o nwere ife nna arụ aka si eme ike na-egode nwa abụọ ọcha bụ ihe Ogzi mepere Instagram. Mama ya akpọ peji ọ ya kọwara m kụziere m kọwara m ihe na ọdị nwanne mere m ihe na ọdị nwanne na-emere nwanne ya si m nwa m na ọ ga-adịrị m na mma. O mere m ife wutati yawa ama m banye na m ka nọkwa na ide mmiri obosi ka na-elekwa akwa. Ekpere anyị bụ ka ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma ka nke onye chiri ya zere. Ihe ọbụla anyị na-emere anyị kwụba aka ọchọ na nwere nke mmadụ ya chere na mmadụ echiche ọjọọ one day na Chukwu anyị ga-agọzi anyị ọ bịara egbu anyị ga-egbu onwe ya. Ibu bakarigo ma ahụ. You know the full story. Anyị apụkwa anọ.